UGWUMBA. Ebe mwana wachiweze weni banyo yo nebo. Obu weni mulejero kumenyu. Ana wachiweze weni chaleni. Bogo bole burechi mu zaya memevru echi mu uziyori. Eni ana wachiweze weni ya amu lagbeje larero nguyemba. Ngweda agbe muji. Wani dene doga mula maradu beguluke. Wa baru gochi e barobi omalo negbo ojije egbo ogele odugo shisha adugolo ya ide ya go na abo nna mu ngwada agba ebe mu je kele me kele atukele ngele kure nwo woye wegele la nwu ngele lishi mele we ngele la nwo lo ho ye nna wani simlole ma baji jo komenyi me ala lo komenyi aduge dude Nana mure shela leke ngwede loko ngwede anogulokome yede gude nkano kukweze banyi shisha anogulagbeje yede gude gbogbori na wala baliji oke nkuti gbogbo jopuroko anari gbogbo adawachi weze weni ala baliji ala rewere onwe na mungwede agbebe muji simlole me agbaji jokomenyi me anogulokome yede gude makala leke ngwede loko ngwede anogulokome yaduge dude na muwe we mala fuma le ngbaru moto moguruleze mawuro ogun we ninyi isile tu ko le tu makala isile laduge tu ko makala bugo le kwesi na chale ni ekelemu wana ro komenyi obara gada nyokome na mu gweda gbebe mu jisimlo boso labo aguma pare da balaga dama lewo go mere lebu wa gbebe mo buru lo wa go lebu na gweda jilara mamush igbolu mo jor mo biara na mu bu edewa galeli be na nwemu gbogbori na mu gweda gbebe mu ji na joye wa lo la ra le ka lo de me na lo ga lo la lo pokere ewe ngwede na gwada gbere mujilo dogoru banyi mere mugole monyi kelenya mulo yele agbizo so la gbeje banyi e kobule na ha mu la rere onwe ye mba ana wachi weze weni yiweru ekwegeru bia mi amagbo ye mle la agbizu ozo banyi obu gwada gbebe muji gwada gaduguli igbo enwe gasa iyiri la good la wesh abuli ya de lego de leverage la opolo gburu de la no lego wa le do no go reach mo ye wa chi woro yere ogbar mo akukoro sile da bilalo boro lugoro me no ba se wa sile da bilalo le de to le de na gwada
baby muji simle bala baliji o oke nkuti gbogbo jokporoko anali gbogbo ri na sile sufe gbogbo da bajero latara onwe achi gbogbo ri biakwara onwe obu nwanu kenyi aha okwe ngele lara ma ndo banyi nkana okwukwe eze banyi ashomu na ere tesuru gede neti gede ndu ma na gweda baby muji alarere onwe n'banyi na ma olengele ata mi lobele ba yechigo banyi gbogbo ri ozo bu leli gonye lanwugo labu ko mo nworo banyi gbogbo ri nna nwemu ona wa chinweze weni akuko yesila da bilalo poro lugorogoro nna nwemu moye ku izuzo pareze ke kwesu shila gbaragara banyi gbogbo ri ofuta lekele nwoye ekoke gbasile tegburu famia be ya bere roflevo ma fulovo tegburu haya lare ngwede ofonu nujima turunde banye mo newu wa leda na ogoriji ufuta lekobo nna ngwede agbebim ndo banye abalije wogo wa leji mjeri nyama beye oye manwuru nye makanwu yoji nye manwuru nye makanwu bula kanwa de gola tabalo de go kulimi nwuje ala ogodu ubuchi ndo banyi wide ade olufula abugo le mejere no wadulu alulefu mvo kenwa chi ukoro alulefu mvo kenwa aha kwa mo larere onwe igbo me ma fa nyozo onwe eme maru ngweda agbe muji eniyin lojogo obunwala onye ndenu mula agba izu banyi obo ekobule chale niyi chimereze nwana emuru na agbeje mura chile nyama nna ngweda agbe muji silana sha ha kwenyama ji ozo gbogbori lebe eji gbara agada nyokome nna mu ngweda agbe muji shaguma basala abu hapare babala agada mba maya do ainga no leta ngweda agbe muji silana esi aguma pare babala agada ma simu lelo lo komenyi kwagwo onwe na ndo lo sika bonyi ya ma kwa ni odo yi ma kwa di odo yi gbogbori aruma we do cha ya katama le mu do do wonu le furu igbo furu nkano wa na haru lare ma lasim lo la do ye meru na jonye komenyi goje meru nyoso ebu na jonye komenyi lare be ma ya kwa uru ndo banyi alomo futa leke no molu mula na ma ha mula rere onwe nka na okwukwe eze banyi gbogbori abelije nwe ogo nwa leji mula ejere okomeyi onye ma nwuru nye ma aka nwu yoji nye ma nwuru nye ma aka nwu mula ka nwa degula atabala odego okulumi anabanyi yo
Chineke nna dị ndụ ebe o si otu aka ịmara ihe gaji ime mara ihe nke na-eme ọ bụghị ịbụ onye ikpe kachasị ndị ikpe niile kpee n'isi nwanne anyị nwoke ana m arịọ gị ezinụlọ a na-arịọ gị Jehova ka ichebe nwanne anyị nwoke a n'ime mmụọ nke ọ na-abanye ugbu a ka ime ka ezinụlọ ebe o si pụta ebe o biri ndụ n'ụwa ụmụ ya nne ya ndị ikwu na ibe ya ka ha dị n'udo otu ha si dị n'udo mgbe ọ nọ haziere ha onye nwe anyị gọzie ha eze ndị eze gọzikwa anyị na ezinụlọ n'ebe a ka ọ dịrị anyị n'udo gọzikwa ndị niile bịara imebe ugwu ndị isi n'ebe ọzọ dị iche iche bịa ka ụkwụ ha ji bịa bụrụ ụkwụ ha ga-eji la ka ha laa n'ụzọ udo n'aha Jizọs onye nwe anyị ka anyị ghara ịkwafe akwa oke kasị anyị niile obi onye nwe anyị biko nwanne anyị nwoke laa n'udo gaa n'udo nọrọ n'udo Đã lại những biến ra rồi. Ngoài. Là cái đuôi nào cũng làm được.
It's okay. From here is enough. It's okay. It's okay. It's okay. Maka ona demma ihe mmadụ mere n'ụwa ka ọ ga-emekwa gịnị n'eluigwe. So ebe onye isi anyị ka na chi esikwe bịa ya etu ahụ ya ma njere Chineke ọgụ ma ọgbaghara ya. So ụmụnna m anyị ga-eti onye ọbụla na-eme nke onye ime nke ya obi n'omego masị na ihe mere ọ na-abụghị oge na Chineke bụ ihe mere maka ọ bụ na Chineke ozugbo biko ọdụwara oke asụmanwụ ọbụla gụla azụdo mana ọ bụla aka mmadụ dọ Bufuko floro. ege ha bụ izu asụmanwụ ekwe ọsọ jikwa anyị leko leikoja eji ekuru mmadụ eji ekuru asụmanwụ onye kuru gị onye chikwala ahụ leiri gị eru mgbe chi igwu asụmanwụ ihe dị ọma adịghị apịchiwe mana ije gị a anyị ele gị anya iji kwụsị oge ya anyị amaghị ụbọchị gị na Chineke dere kego onye ọbụla efuke eluigwe mana ihe anyị na-arịọ Chineke mkpụrụ obi gị zuru kele ndụ abụrụ niile taa ụwa na Ọbụgụta cheta gị nabata mkpụrụ obi ọdụ anyị agụla ha si n'ụra ke hafụ anyị bụ ndị hafụ ị mara eji nwene ọ bụgo n'ọkpa na abụ ma ọ bụ Enugu na o nwere ihe mere bụ ụmụ ekwensu na irute gị ịfụtakwa na-eme ihe iji bụ nwoke ma edode jede ọ bụrụ na ụzọ ọbụla dị ọma mechiere anyị ụzọ anyị tụrụ ụmụ gị onye na-adụgide ọ ga-edo
Chief Josephat, ọdịnye ego buzuru obefichi mere eze. Anyị shigodo ije ịlata obe nna. Taa n'oge okwu ụbọchị akara aka. Ihe o ji dutere gị ọnụ bụ anyị chiga anyị mee gị iji eme ihe gị. Ịdị ga-eme ihe gị n'ebe afụba, ị na-eme ya na-emechefute. Chineke bụ anyị na-ekele. Na-elarute oludo na ọnwụ na-enweghị nsogbu ọbụla. Anyị laghachi mkpụrụ ụmụnna bịarụba anyị taa lee ndị ka nọ n'ụzọ lee ndị ka ga-abịa onye na-abịa ewere ọkpa ọma onye ọbụla rekwe ewekwere ọkpa ọma anyị achọghị ashịrị anyị achọghị mmerụ echi anyị achọghị akụkọ anyị ndị iregụla ikpe anyị eme kwago onye ọbụla lachikwele ka ọ latụta gara ike onweghị onye ọkọla akọ ka ọ bụrụ onye na-eri ka ọ bụrụ onye na-anwụ onye ọbụ nwụta onye nwelite onye ọbụla onye na-echi anyị achọghị akụkọ okelechi ya anọghị n'ọnwa eme anyị agaghachi ka ị nọ ruo anyị 100 and something years mana ọ bụ ihe a nọrọ uwe eme ọbụla ga-egelechi igu ji ka ha ọ dị ọma mana ọ bụla ọ bụ ọrụ ga-egelechi igu ji ka mee ndị so nkụkụ ya mee ndị jere ije ya mee ndị mere sokwe ya ha sokwe ya ha n'ụtụtụ sokwe ya ha n'ehihie sokwe ya ha n'anyasị ekukwuru amụchikwa anya chọkwa ogbogbu chimezie ebe ọ bụla ọ nọ n'ụzọ ụlọ ọnọbụla ụzọ ọbụla ọ ga-aga chọkwa ka adịkwa chọkwa na ya kpụrụ ogbu ka ọ na-alata anyị anwụchiwa nwụrụ chi ile n'ọnwa ego na anyị bụzie ya onwego onye na-anwụchi ọzọ onye ọbụla gara anọzi nna anyị karụ kachi ede ọga anyị gara anọzi eru 100 and something years anyị lebelaga anwụ jee zuoro onwe gị ike Chineke nabata mkpụrụ obodo na ndokwe o nweghị ihe ka n'ụwa nwa na-abụghị obodo omume gụta adụdụ imerụrụ mgbe ịdụ ndụ bụ na onye na-egosi gụta ekwekwala na ya chita ọzọ dụ ka ndị be anyị ji kwenye ihe chita edekwe ma udo mmerụ n'ime nwekwa akụ na ụba ma ụmụ azụ ọgụ maka na kịta bụ o kwesịrị ụmụ chi ga-azụ debe mana ka ọ dị n'ọha edego mgbe onye na-ejere Chukwu ọgụ na ọ bụ uche Chukwu bụ eji hafụ na ọ bụghị uche mmadụ na udo abịa m ekwukwere m ga-esi gara mbọchị ọ na-abụ ọbụbụ ufu ụzọ ndị asịsị na-abịa ejibe ebita mmadụ adị ekwego na anụma ha abịakụ Israel igwe omenala ebe ijiri ụpịa nke Lagos na Jenụwarị a bụ ka esi zaa ya n'alaba ọha ịpụta ya debe n'ụlọ onye isi bụ onye isi afọ edewe awa na-eme ebe a hafọ edewe awa ọ tụrụ afọ edewe awa obodo gbanekwa na-adụ ya adụ ha Wawa kwa union. Ori shebwe. Mkumawo. Obura me hoge no wa na baba nko na ma ho ha. Ani kuwe ko.
Never want to carry for a book. But by Uncle Barrister, then I caught over walking up for away. I want my question.
ma ọ bụ kwuo ihe ọbụla na-ekwesịrị kemgbe anyị na-aga nọ na kabinet ihe anyị ji mara gị bụ onye eziokwu ofu nna mgbe anyị na-aga nọrọ abalị na-aba anyị na-aga jee goche ebe ị na-achọ ka udo chie onwe ụbọchị ahụ ọ gbajuru mmasị na adịghị eji ego ọ bụla idozi ofe na-ada agụrụ nwe oge eso ihe afụrụ ihe niile dere gị isoro jee ego ahụ mgbe anyị jechere ya lata anyị na-ego usokwere jewe na họl amaghị ihe mwute bụrụ na abalị na agịdị n'ọcha ebe ahụ ndị ọzọ anyị na-anụ bụ na Chineke kere gị abịa kpọrọ gị nna m ụwa ebe ọ masịrị gị na ọ ga-adị otu a ọ masịkwara anyị nwa onye ka anyị bụ kama aka ahụ iji bie ndụ n'ụwa amaara m na nkịta na-enọ n'ala eze nna nwe ụwa n'uju gị nwa bụ onye otu anyị dara adọ nwa taa dị oji ezinụlọ gị nọnyere ha ihe ha enwetabuo mgbe ị nọ ndụ ka ị rute ha aka anyị nwa bụ ndị otu gị anyị na-eru na-ebe akwa ọnwụ oge otu ọchị dị ụmụaka ka e mụrụ amụ ka ọchị dịkwa anyị nwa bụ ndị anyị na gị na-emekpe maka anyị mara onye ịbụ nna ka ọ nabata gị n'aka nri ya aha Jizọs Kraịst bụ onye ọ bụrụ na ebe famasi dị nso ebe ebe m ga-egote ọgwụ m ga-akọ enewe abụọ n'egochi m ebe ọdụ ka m gote ọgwụ na famasi ka ọnụ ụda na oke ekpe aka ọdụ eji ife eji eme ihe eme akpụchi oke mmadụ akpụchi oke efi nwoke gbara nwoke ha ihe a wụrụ na afọ ụgbọ na nkwọ ọ bụrụ na ị na-agwa akwụkwọ nsọ ị mara eze Herọd mara eze David na Jekọb na-enegara anya onye nwanyị ọba anyị nụọ ọgụ oke ekpe nnukwu mmọnwụ abịa n'ọgbọ barista bụrụ na kọtụ ọ bụ nwoke na kọtụ achọrọ ikpe ahụ ndị ụba hụrụ uwe mmadụ ife o ji n'aka ka o ji bịa Lagos ife ọ bụla o kwuru na alaba ashanọm nene mana abụọ meta were gbagota na anyị na-eke bụ na ama eke ga-eke olesi ma ịdọrọ m ife n'ọnụ ịsọji ama aka ma emechi ọnụ iwere debe eze egebe olulu bịa ana m anụ igede ka ọ na-ada
Ega huka ye kabulego. Oh ye mega. Oh meza ye meza. Mpaga goze ba mano no togoku. Mana ega ge nuka expire na 1 hour time. No expire bi do mo. Odogu. Ono karaka. Idretana kwa hasun kenda aka wogo. Oise karaka. Karaka. Kwene mena bero yowa. Ba. Keke ine mire ide. Ide budai. Bai ba tona jema wana ya kaba. One okay general. The war material. One okay general. Sioma. Ebe Chineke mere amara m ha rụta m ha na 2018 ụka ma pameta. One okay power. Ede ba were ga tena e pago meki yem. General. Ame ni yemeki yem. Nene ede no the 17 ne. Ede tiere kwe meki yem ko na bodo na ma jideme. Meki yem. Ifna chaka. Bene. I'll give you a date now. Okay. No problem. Edo jile ganye go boye go. December. Chief Godfrey Ago Nekan East, Nekan West. Okay. Yeah, salary advance. God bless you. October 1. Ogadron Nama. Oh, Bunu Konono. I gonna buy. You can name.
ukwu na ndị Jesus. Oyo bana mana Yesu na church ayi takwa ya bako image na ifo Monica ka oni toka nga. Ngoga byuka moshoka. Ebijishe jogo ade kueku. Ebijishe jogo. The President General, President Enugu, the HPM Chief, Oga Dregenamma, Oyisi Karaka, Ubu, Ndioma, Ebijishe jogo. Oh, Kado. My brother, my own brother. No. In the Trekana, I was quite an approach. Chief, you are welcome.
the Secretary of the Hotel Union General. You are welcome. I say you know. The unions will the President Union no. The man of the community will do. We talk about why they can't forget. How about the Rumbaru Nezinona? How about the way you or Yajibia? IGBO says you know. If you are supposed to go to the Breba Nepa. While we are waiting for the Bishop of Diocese Church in Catholic Church, one of the Methodists. Yeah, Bishop of Ndomenane, Odunana, Obiama Kozubo, Aparuka Denana. They may continue. The level of Shido, the water, Shido, that go ready. What I go? Is in the Russia. Nin Kokukwe. Oh, Bugado. Abuai. Oh, you should know. Here we go, I hear you. Is it me? I'm a problem. My father is okay. I need to know Kanga. Woman, I have a family IGBO. Okay. So come away to be a borough. Abo. It's a from Ghana. Let me just check out. Avocado. Because you know, speaker should do the because the God bless you, no Kanga. God bless you. And the year going, so people here, give my mother and me. My father, because neighborhood wants people, help me.
Ogobola mevuru chimuza aya mevuru ge chimuza ihe oriri. Na mungu ere gbe bi mu jala rere onwe. Na yibu wani de ne do ga buru le gbara du be buluke. Wa gba ru goji. E gbara bi ha mo ne. E ti je pe gele. Adu go si sare gele. La si mo lo bo so la bu. E go ma pare da bala ka. Mungu ere gbe bi mu ji. Ejeli ho pare ka mu si bi o wala mo gbe mu de ngale da li do do yin la chukuru. E ba ba li gete. E ba ba le jame. Mo ka mu lo gbo gbez. E ko jili sisi na eburi pere la lo poro luguruguru. Igwe ma ka na gbo. Onye otogogo na ejero kuminya ha okwo la are. Love lengele tamile wa yichiku. Zamu libo mi be sisi na na ye. Keta na do mo go na dum les nje peru na meja lili. Ahenu. I'm shedding one lady on the way. Double bona. Bona eba boye. Baboya tomaga ko tenye do biye. Eba babo bona laga ko drogo do ka. Kegunwa. Igweru geru bia. E kufuko fulono. Anu magmolu. La jere. Obulo bu ihe borobo. La ya gejira ka emeye. Lobo obigere kule chileke. Male obru moke bru nwany. Burugu. Obulo nyobla botanu ya bia botala ka. Obulo balo. Bonyo bukwo. Bogu ya bia bia patala e gano. Obulo bu bareshi bu male de bonyo bukwo bogu. Ya kojitere la e gano. Oberu yeje ojele image bu malede enya gbata shuwoso onwo le kosa ina gbeje yes alu bani be kam mu wa ile rube be onwo le kosa enwo ye lu do ale kuna gosu mu che gosu mu lo mo ke la lu do kele igoli le ja no wa do bere ya hi ko opa ha je bia opa ha je la now evolution is about alem kero karo bae mo muche ko go do an la kain ade ko ko duriya do nda kwa shanya oso ya ma karta adori babla ma so go be mar ale mar ar ga lo go nyamura o go be la lo go shike lo ablo mat be merge ko le buis gona der la tan ora ka la ma ka ya be ma ka de ta la do ro isi ji ba bla ya bo ga mi yem ji sila isi ji ba anye bo ba ya bo ga mi bla ye bo be ma mba bo me bo ro ba alubo mo fota leke idodo mo fota leke aluma le jogo ba hos dado godo onwa do kwe gumbana challenge obusu do ngoye woke to ogo fo mo bo ngai toro gonfo kala ba ko lo wo na makama le we ken mega do lura borolo do le mo le ko la bo ka ke na me
Makalam like for the lawyer. Malam am logo Goji Bush. Momo Shitano. Oji one Coleka. Makaloji Veja, I don't handle my headache and Omengo. Oji one Coleka. Furla Beja Cameron. Last show between my lady, I come to Baraka. You don't know for that. Abru live, Burulema. I can't avoid in Yedo like a dozen. American was over Gobro. Bolado Golado, I have not taken. Saleni, Ozon Fruchira Bugi Hozo. No blowing when I live, unless you better go what would be a big. Chile, my Madame Shalom, who belly me chong, brigade. There's you law, a dog. Oh, no matter how, I'm weak. I'm going now 1 week or so. Oh, get me you won't berete. Only little 100 years. I got a balance. Only little 100 years. I got a balance. This is all Paris, a campus should have, but I got a buying Buries. Ofota leke lungoye. E koka kwasi le te bro fa ya be ya be rough level. Ma fulo te bro higher ladder. Ngwede. Ohono no jima turunde baye mo newu. Wa le da no go riji. Ofota leke obo. Na ngweda baby. Ndo baye. Abali je wo go wa le jim jeri nyama beye. Boye ma nguru nyema kan. Yoji nyema ngunu nyema kanwo bula kanwa de gola ta bala de go kulimi wuja le go du buchi no banyi we de adolu fula mo go le mejere no wadulu alu le fumbo ke wala chukoro alu le fumbo ke wa agbo mo la re ro we igbo me ma fe nyoso onwe me maru ngweda bebe muji elinyi lojogo obunwa lo onye ndenu mula agba izu banyi obo ekobule chale ni chimereze wana amuru na agbeje mura chile nyama nnangwa da agbe muji chile na se aha kwe nyama gi ozo gbogbori lebe eji para agada nyokome na mungwa da agbe muji shaguma basola abu ahapare da bala agada mma bayabu ayiga no leta ngweda agbe muji silana yesi aguma pare da bala gadama simu leano lo komenyi kwagwo onwe land lo bosika bonyi ya ma akwa ni odo yi ma akwa gi odo yi gbogbori aruma we do cha ya katama le mu be do wonu le furu igbo furu nkano wa na haru larema lasim lo la do ye meru na jonye komenyi goje meru nyoso bebu na jonye komenyi lare be ma ya kwa uru ndo banyi alomo fota leke no molumula na ma ha mula rere onwe nka na okwukwe eze banyi gbogbori abelije nwe ogo nwa leji mula ejere okomeyi onye ma nwuru nye ma aka nwu yoji nye ma nwuru nye ma aka nwu mula aka nwa adogola atabala odogo okulumi anabayi yo
Okay, my way, JB. Avocado. Apart from avocado. Benjamin, no. Sabah, Saleh, Ondunkai. I know about the Bishop of Diocese of UGWUMBA. We recognize your president. Each man the Biafra, each man do Ekiti, Boko Haram. Ipichi ya webare boda. Whatever. Then I mean this is a book. Mama mi water mama papi water. My sister na kana no there. My problem Wawa. I don't know what's in the blue, yeah. Ayo! How are you? Enugu, Lukumau, the Bishop of Ejame Diocese. Abune jumada atutu no brede wawa. I'm no management no ke meme ko haru ebi. Ono pore. Edaga lojuko. Teba worengo. Ede. Ya worengo. Ni na bia ko kwa kipura. The arrival of Chief Okechukwu Nnaji. Nse wanchi na many hen cases na Nkano. Ede ba na kuku Igbo avuke. Na magri ke di fi di zo me kota.
Ye kan eme bu maka akwamozu wana ewoke Josephat ede wa wonu munne oyema okui an me kenu nine ono chikoya kono ono wono kwa this thing no nino I had stop from again. The Reverend of President General Kano's Netura District, Enugu East Netura District, Lagos Branch, Ogbefi Chibike Joseph Nwato, Mwa Bokwa Secretary, Anombe, Urutato, no Yerum, everyone I'm in about them able fatherless. Ogbefi, you are highly welcome. Thank you. Ogbefi no. And the one you never your bush or you get one purpose of Sarabo. Sure, quite did. Chile come and put coffee him with the Oganega Nini. I know here. Left for you have a phone in that in the head. If your mother back here, paper maker, she had a pain, you would think. She had a pain, you would think. I will try to make
Next. Honorable General. Honorable Happy New Year. Honorable Gafuge Bawe. Honorable Gafuge Bawe. Gafuge Bawe. If I need not for that, there you. Okay. A young boy who 40 years no know why, but father, come in Bobo Owo Parish. They go way down in Canada. They go away near Chinchi. In your Chinchi near Chia. Oh, Cardo. I'm going bada. Shakura, you will. Up and do a wedding. Either way. Who cannot pay my girl? Oh! One can cook for you, take level. One can cook for. If I go to a quick for a chin, cake when I can measure. Go week and I young a clear native. They don't have been a take level die. Chai! Odogu. Oh, landlord, no, she could go on a bojego. Landlord, don't you go on a boco? Mba. Oga, all on support for John, they were name. Oh, you see? Oga, all on support for John, they were name. Oh, you go on a boco. Oh, go on support. Oh, you don't get 2019. I am on the corner. You don't think when I forgo. Igwe Wawa. You can't get this body with speaker ever. Igwe Maka Wawa. Odogu. Igwe Ndowo. From Assisi Village Owo. Igwe Karaka. You are welcome. Oyishi. Obaka Kam. Edewa watch Mumeba. Ngana. Apoja Kepe. Oyodo Shingana. Chief on the base. Okay. She don't want to watch. If you put out that canoe, we can know everyone in on echo connect them more than way. Again. One upon this thing. Because Nanazu, Jinwaya, because this security Joa, Kajua, Nazu, Jinwaya. Oh, Makanaoka, Bayes, Bomando, Meron, the money is due by. Abono Bundo, Toyana, Paro. Maputo the money about. President General. Actually, yeah, there was a Eziba Hambo, Ede Felis, Ibabuch, Manana Mazazi, Ahubumu, Bo, immediate elder brother, my father, late Ede Thomas Ebaba. Here to Kwamaramo Bo, Ede Wawa, Makanab Moyore Kureku. I think in the way he was on Abahana Namo or Hapolowa. Namporo Basise, no 1 July 2018. Overukwa Obose Deka Ogade, Niwe Namque Coritana Guinea, na January 2nd, Yakaino Nimeta. Afambo Okudere Chuku. I can't do Madame Aquamas mark photo. Come say where Oga Gakare comes to Anya Makanama na Oga Aguna Manande Madopotara, where Bayala Maja, Noko, Makaniguebike, Onaga, Oga Rofuma. Here Mota de Beneben, I'm not known a Kuizuku, and K Bob no de Quembu. Ya we have Mota Nebono. Abu mi fe inwede. Abu meso tada. Iye njaka na ndi abu na onye eziokwu ka ọ bụ.
ma ndị okwu kwa ha na ihe a dị ọcha ihe a ga-adịrịrị ọcha ma ndị ebe ahụ ọkwụ ka ọ ya akwụ ọ dịghị eme ọnọgide okwugide okwu ọnọgide ochenji osowe ndị nka ma osowe ndị nka ma ị bịa nye ego ka o sowe gị osowe gị nna m adịghị eme ya ma ndị ọchịrị ọzọ ọ bụ nna mmadụ niile ọ dịghị akpa oke ihe kpatara ya bụ na nna m pụtara ụwa wee kwenyere omenala kwesị ike ọ gakwara ụka ndị Roman Katọlik gbachaa akwụkwọ na-acha oriri si mba na ihe a na-eme edoghị ya anya wee na-echetakwa mewe ya bụ omenala inebe anya na ndị be anyị nwanne nwoke tọrọ ya bụ ogbom nwogolo anwụ gụlụ akwụkwọ bụrụ lekchọra mana ya onwe si na ya agụghọ maka na mgbe ahụ ndị na-agụ akwụkwọ bụ ndị a na-eme mmegbu ya nwanwe nwa na ya zụrụ zọọ ya na omenala o nwekwara omenala biri ya ka ọ bụ pịọ UGWUMBA no way dito no ete ndo mana atago ede wawa mana atago presto oga dege na mma ika na ejeje na bata ukwaga ya boge ije giga bi ija wele oga dege na mma okikumwa ya na afugo ndai ha ba wendo go
I just got to
Thank you.
Jesus igwe jenga tupu dịka na ụfọdụ ụmụ ya na-enwe ohere ịnụ okwu ma ịbụ n'ọnụ dịka na ohere adịchaghọrọ m ịnụ maka na nna m nwụchuru anwụchu. Nna m nwụchuru anwụchu, ọ nwụrụ at age of 66 years. Echeghị m n'ochego na ya anwụ, mana ihe mere obodo ede obe nwee. Olio mgbe m nụrụ okwu ya bụ mgbe nwanne nwoke mere wedding. Wee bịa ebe ahụ nwanne nwoke na-eme wedding, bịakwa ebe ahụ mụ na ya afụ. So mgbe a ka m ka dị ime nwa ma ọ sị m na ọ bụ na mmụọ nwa na ọ ya abịa nete m. Nsị ya ọ bịa ozikwa nete m the next thing na ọbụla ọnwụgo. Ọ ihe wutedele m na m na mpa m ekwunwuru okwu before rapụ. Because I could remember last time but our village, which is Monday. That week I hear me about on Monday. So on Monday I'm gonna buy a bank also. Mne anocha, bakocha nkata. Unfortunately, my own adako. The following day, Obukwale abia. Mne nsia ke me kwano oja by this time. Nandi bia kano kwa Enugu. Na me akari kwa. Osem na nke yourself na efenyero na yagote from under place. Mejukwa nke ya. So ya mbo okwu ikpeazụ m na mpa m kwuru because ihe bụ na mmadụ nụrụ onu mpịa before nwụọ anụrụ m onwere okwu ọgwa nwụrụ m duto nọ ihe mwute ọ ihe mee na-amara ama yotago o mee azụ nwoke mmadụ bịa mechaa biznes ya gawala onwe ya izuzu ndị be ụmụnna from ebe a ka esi mee ya okwulozi okwu. Nothing. I couldn't even talk to him. I couldn't even meet him alive from Enugu. Maka that day anachi Enugu in the morning. Before 10 a.m. in the morning. Emewe kom nata. Before nga nata obo na woke anadigo. Nkwa m na-ekwe ya bụ na m agaghị echu ya afa. Na onye osi wee bụrụ onye eziokwu. Bụrụ onye na-ada achọ mmegbu, bụrụ onye na-enyere mmadụ ibe ya aka. Aga m emebekwa omume n'ụzọ ụkwụ ya. Nkwa m ga-ekwe nna m bụ na ụmụnne m na mama mme ka ọgba ya dị n'ime m na ha, especially onye nke ọ bụ m na ya nwere nkata nna ya na-akpakọ, which is Wawa a na-anọ afọ ebe ọbụla. Ya bụ onye nna ya na-akpakọ nkata bụ nwanne m na ya na-anọ steady. M na-ekwe nkwa na anyị ga na-anọkọ weta ụmụ nwanne m nwaanyị na ndị ọzọ, anyị ga na-anọ ọfụma, anyị ama nwereta ọgbaghara na be anyị ka ọ kwadosa anyị ike na otu o si bie ndụ ka anyị bụ ụmụ ya mụtakwa otu ahụ o si bie ndụ, sikwela otu ahụ bie ndụ. Ọya bụ ugwu m nwere ike ịkwanyere ya. Yes, m na-ekwe ya nkwa na udo ga-adị na famili ya, ma na-asịkwa ya ebe ọ bụla ọ nọkwa ya mepekwa anya na-ekirikwa ụmụ ya ka udo ahụ nwekwa ike dị because of anyị nwado nwaanyị ka wa ụmụaka ebe ọ bụla ọ nọ na-agbazikwara anyị ka udo nwee ike chee na famili anyị dịka otu ọ dị bụ mgbe ọ dị ndụ. Ikele ndị bịara mmemme aka ma ndị na-enweghị abịa nwuhu ndị ọha na eze ndị onye ọbụla bụ mmadụ bụ nwoke ma nwaanyị bịalụ nọnyere anyị taa ma obere ma nnukwu, ana m asị Chineke gọzie ha. Ha gbakwa mmadụ ga-aza ha ya do n'aha Jizọs. Anyị kọrọ na mmadụ, anyị anụbeghị na mmụọ na anyị kọrọ na mmadụ about on ime ọ ga-adị echi bụ Sọnde ma kọpa sete egwu a kọpa Shidodo na ndị mmanwụ na-abịa Shidodo watu echi Ejire kwuru adara prano biko nụ ebe ọ bụla ị nọ n'akụkụ na-eketa mmanwụ na-eme mmanwụ ya dos na-ene ya ise foto fonu bụ ọnụ mụ na-arụ fonu uche ma rụjere ise ma na-efoto fonu bụ ọnụ nye m fonu bụ rụjere gị ọrụ February 30 iwere February 30 iwere Shidodo watu echi Shidodo watu echi Ama na batama
Benze. Okay, we are welcome. We are welcome to Tahoe. Itero ino ekwara. Your old ally, your good friend, the Wawa. Jinne. Arifu. From the Kubo village. The Wawa Shiga Yego. You got like the Wawa, but the Wawa and Why? Brush aja samoto. Ige gota kana gize na takogero. Because what a brush you get a satire. If you can giza tama deba. Tana takomano.
My own brother, Chief, so big go ye na efe ife abi pare o mebe biko no mane onjiri wayo ndi obunego biko ndi obunego ha wishi mana yo hepo Oye wishi mari koshiri wefe Go papa Okogo prefana da di ai Hey oga Battery, camera. This one goes on. Ndio mune gwane kenuno. Aina kenuno ba puriche. Aina sunu no. Asun no gadru namma. Eba bu akwaru wadu rugu. Ogadru namma. Mama deyo. Deyo mama. Mama Chebo, there you. Mama Chebo, there you. Mama Chebo. Oh, my wire. Bene. Igenoka. Wayo. Bene. Olure pepe. Ba. Oya karigegu. Ego ga kariga mosu kora. Wasiru wengara. Ndanga kudayo. Hey,
Wayo.
Banisheka. Oh, Apostle let Apostle Josephat. Are you okay? Asimono no. Ndekwe. Majogwe. Akado. Yeah. Wayo. Ngoro mbodi egi. Ndekwe. Ama. Mane iwozi kwa iwe nani. We not do ya do her. If you know Sabi, you know Sabi. One ticket to the university. One ticket to nominal. Over. Now make your way. Amagiyogwe. No. Nobody shake. Nama, unemi any n'usoro. Oga dro nama. Unuka na abia ponu ka eno. Oh nu webe. Ewe na zo shu na agbo. Marada zo shu na agbo. Unu awebe. Unu stick obero na abia ozo. Ewe go yere de wa you no ga ye unu ngun ga abia ozo. Biko nono. Ah.